Please, I need you, the Biafrans, to tag the office of Dr. Oraboeze. Please, my fellow Biafrans, please, after watching this particular video, do well to comment, share, and also like, so that other Biafrans can be able to watch this particular video. Because this our brother that people are seeing on my screen like this just send a source message to the Biafran government telling them to send their delegate to Biafra land to look up to what is happening right now in Enugu State. So if you know that you like what I'm doing, you like to support me, you like Biafrans and you like Mazda Mikano, do well to follow up so that we will not miss everything and it should not be that taken this our for brother granted. said in this video. And do not forget to click to the share button so that any day, anytime I upload a video like this, you can be able to see the video. Thank you as we continue to watch the video. Former Israelites were black. Please, I need you, the Biafrans, to tag the office of Dr. Oraboeze. Please, it is very important that the USB government should send delegates to come down to the Biafra land in all of the 40 states to monitor the activities in our hospitals. Because what we are seeing now is very dangerous and it should not be taken for granted. We have to save the future of the Biafrans. The same people we are calling to save us. The former Israelites were black people and they were eradicated. The history is there. Even though they want to keep us in the blind. While we are busy agitating for Biafra, what will be the future of Biafra without our children, without the wombs of our women? So it is very important that the USB government under Mrs. Dr. Oraboeze, please ma, I am begging, make out time, send delegates to go into our hospital to examine every structure and make sure that there is something that is done unilaterally to protect the future of Biafra. There is supposed to be a proper monitoring of the drugs that comes into Biafra land. This message should not be taken for granted. Please, ma, I am begging. And for every other person that is in Biafra, that is a lover, a freedom fighter, a leader, let's lend our hands to protect the future of Biafra, please. The wombs of the Biafran women and the children must be protected. But God do me a man of God who gave political prophecy that impacted positively in the life of Nigerians. Just one. All these political jargons were rubbish. Go and check the Western countries. Or what if prophecy were to do with their politics? Not change the good people's individuals and their lives, individual lives and souls before you go politics. It's all about it's all about men of integrity. Even good governance, men of integrity, ndị nwere fear of God,
Obodi igwa no okeke ya achi, Okafor ye win. Okeke ya achi no honor in the hands of God for God to use him or her. And they waste the mother, they waste the time. They no can ego, and the souls are perishing on daily basis. And they arrange another 1 million. Abiabusi sit in a compound again. Upon a demon, but let that demon fly away. Or demon corrosis. That did that tree come with the demon? About Doma Butu Sisi compound in a free for Asan Papa and Aban. Go and check families, no. Came out of the rich. Why are they deceiving you? Can you able to pray to the predators? Can you follow trap for them? The quality is a genuine man of God, very simple. Iye toka nangu as a man of God. Tupu emego then. Chastity, humility, and the poverty. Except na God, they are happy. You know, Satan will catch up with all of you. Even though a pastor na choose a John Monsia, echugide chufo. Ne ha weara. Chufo to no when catch for unyegi. Iya onye wa echugide chufo. Mbo na demon. On we for na bros demon. Kevi you are spiritually pessimistic. In afugu ezigbo ife. No so demon, witch. And obro na efu ye chupia na efu ye scatter home. Which am an efa here for rubbish. Enyego mu nkuze gwa ge. Obo na ife ijejero ministry, ife ijejero church isebo. Ka agwo ọrịa, ka enye gị ego, ka ị nweta visa, ka ibute ike, ma na ifugo ụzọ. Oh yes, ma na ifuo n'ụzọ. Ị na-achọ Chineke n'ime mmụọ na eziokwu, if you seek him diligently for salvation, you will find the miracles and the blessings. Mana ọ bụrụ na miracle ka ị na-achọ wee na-achọ Chineke, you will miss salvation. I mere materialism, mundane things of life, ọ bụrụ the center of the message. Ebera no ka eboro landlord, ebio no ka ibute ike, ebio no ka iburu odogwu, ebe n'iru Chukwu nota di, you know, present all these things. Unfortunately, so many people enwetara ozefa. Maka some ladies who say nota di nwere character deformity. Ha nwere question mark na their character. Ohindazie hinudi, kama ọ ya atọ onwe ya ụta, ọtabazie the man of God nye prophecy ụta. So, ndị mmadụ follow trap na Reverend Charoku na-eme arrange na pastor nka. Ndị a niile bichakwara ndị mmadụ aka, and go and check anybody na manipulate in the name of God. Immorality ya dị na ndụ ya. Anybody need obi mee arrange kwuo na Chineke kwuru mgbe okwuro. Onye abe dangerous spiritual species in the kingdom business. Ụmụnne m, akwa unu hụrụ ihe onyonyo na-agasị viral. Ka m bidogodo na nke ife gbasalụ the so-called men of God. Maka ọ na-abụ onye ọ na-yi akwa ngwụda ma ọ yiri white agị ya na a man of God. Mana agwara m unu severally na enwere ife dị iche na a man of God and the holy man of God. Yes, the woman of Shunammite for 2 Kings chapter 4 verse 9, I think Elisha Kofo, where see there, this man of God that passes in front of her house every day is a holy man of God. For the woman of Shunem, for Prophet Elisha, where compare ya na other men of God, when you that adjective holy, ogo say na ifo na-eme dị iche. So in a man of God, my pastor, anybody can bear that. Even the devil can come out to Buru Bible Haka Mountain Kilimanjaro. Nyaro cross Haka Everest Mountain. The Bible says in 2 Corinthians 11:14, even the devil appears like an angel of light. Then what are we talking about? So I for so-called Reverend Chaloku, ndị mmadụ na post to gas since you say my suspension enyere ya na ọ na-eme arrange. Then I fụkwazịrị the pastor na Amụkọ na Nnewi nke gbugoro mmadụ 7. Nwanne ya nwoke ka o nyere ndị ọgụdo ogbuo ndị hired assassin ka ha jee gbuo nwanne ya maka na enwere issue of ana. Reverend Chaloku a na the pastor na Nnewi ka m weta ha na abas one topic. Kedu ife iji esoro a man of God? I have asked that question severally. Enyego m nkuzi gwa gị, ọ bụ na ife iji ejero ministry, ife iji ejero church isebo ka agwọ gị ọrịa, ka enye gị ego, ka ị nweta visa, ka ibute ike, ma na ifugo ụzọ. Oh yes, ma na ifuo n'ụzọ. Ị na-achọ Chineke n'ime mmụọ na eziokwu, if you seek him diligently for salvation, you will find the miracles and the blessings. Mana ọ bụrụ na miracle ka ị na-achọ wee na-achọ Chineke, you will miss salvation. And nke kacha mkpa bụ salvation of your soul. So if you are looking for miracles in the house of God, you will miss salvation. If you are looking for salvation, you will get both salvation and the miracles. Oh yes. So kedu ife na-akọwa?
Ndị a niile na-eso different reverend, different ministries. Inye testimony na enye gị visa. I have preached this over and over again for years. Go and check my track record. I started preaching in 1995, all 31 years now. I'm not at a bomb na God yenye gị visa. He travel abroad. That is nonsense. And enye gị visa as in what? Onye America ya de nwe aṅụrị kịta na o jere Russia. Onye Italy ya de nye testimony na o nwetara visa ndị America. Ife abụ mmadụ mebisiri obodo. Isizie n'obodo a jee n'obodo ọzọ, ịbụkwa second class citizen, ịbụkwa a slave, ị na-eficha ndị imbecile imi. Nye ka ya apụtazi na-enwezi aṅụrị na-enye testimony n'ụlọ ụka, enye gị microphone. The so-called man of God edebe ahụ na ọ na-eme ọfụma na ị nwetara visa ije bụrụ slave. Eprich gomi ya kama ịma nke a na-aka anụ mbụ ndị isi ojii bụ nke mkparị na-eso. Onye kpatara ndị a niile na-akparịsị ndị men of God na ndị ụka kịta nke ha ka ada ụda. Mana ị nara na-ekwuru onwe ya eziokwu genuinely na correcting good manners, onwere onye ya ege ntị. Now look at our condition today. Ọtụtụ mmadụ amarọ Chukwu, ha amarọ their left from their right. Kedu reason? Anyị mere materialism, mundane things of life, ọ bụrụ the center of the message. Ebe ra n'ụlọ ụka, ị bụrụ landlord. Ebe ụlọ ụka, ibute ike. Ebe ụlọ ụka, iburu odogwu. Ebe n'iru Chukwu, nota di. You know, present all these things. Unfortunately, so many people enwetara ọzọ ife a. Maka some ladies kwesịrị nota di nwere character deformity. Ha nwere question mark na their character. Ohindazie ha inu di. Kama ọ ya atọ onwe ya ụta, ọtabazie the man of God nye prophecy ụta. Now look at Nigeria. The kind of prophecy na Nigeria. But God a man of God a political prophecy that impacted positively in the life of Nigerians. Just one. All these political jargons were rubbish. Go and check the Western countries. Or what if prophecy were to do with their politics? Not change to go to people's individuals and their lives, individual lives and souls before you go to politics. It's all about it's all about men of integrity. Inwe good governance, men of integrity, ndị nwere fear of God. Ọ bụrụ ịgwa anyị na okeke ya achị, oke afọ ya win. Okeke ya achị nọ in the hands of God for God to use him or her. A na-ewestigharị ndị mmadụ, na-ewest time, bịa n'ụlọ ụka na-abụkọrọ ego, and the souls are perishing on daily basis. Now look at our condition today. So, ndị mmadụ follow trap na Reverend Charoku na-eme RNG na pastor nka. Ndị a niile bichakwara ndị mmadụ aka, and go and check anybody na-manipulate in the name of God. Immorality ya dị na ndụ ya. Anybody need obi mee RNG kwuo na Chineke kwuru mgbe okwuro, onye a be dangerous spiritual species in the kingdom business. Thank God I have what I do by God's grace. Amụnwa sị na ma eji ego onyinye wee ri nri. Mana unu nwa chọrọ ka a na-brainwash unu. Unu nwa ka eji na-eweta mockery in the house of God. Unu nwa decide to pray to the predators. Look at our condition today. Maruzi ezinụlọ mmadụ na-aba skata. Ekwuru m ya n'ike si n'elu, ọtụtụ n'ime ha chọgarịba m. A na-eme RNG, anara gị 1 million abịa gbusi osisi dị na compound gị. Ọ bụrụ na demon bata n'osisi, let that demon fly away. Or demon kụrụ osisi ahụ. Did that tree come with the demon? Akpọ ọdọ ma gbutusi osisi compound niile efu asị na mkpakpa kpara ebe a n'abalị. Go and check families emere ekpere ezinụlọ ka ị mara mmadụ one dị rich. Go and check the Bible ka ị mara mmadụ one ụmụazụ Jizọs so wee jee na their compound. What God needs who you sold, gị nwa ka ọ chọrọ. Gị nwa ọ tọrapụ gị na agbọsị, go and sin no more. You can make a change in your compound. Ama m na na-enwe some ancestral causes, mana ọ bụrụ the way esi akọ ya, ọ bụrụ the way esi eme ya, ọ bụrụ dominating vocabulary. Why are they deceiving you? Ka if you able to pray to the predators, ka if you follow trap for them.